Nwanna ka ekwan. I'm fine. Ka afa gị na onye obodo ebe ewu. Mo onye ifite na nka. Afa m Joseph Nwankwo. Eze diji na nka. Wow. Na wow. Ji nke anyị ji were evute n'ime onunu. Ọ ya nwere. Ọ kakwa mmadụ yo. Ahụ anyị na-ata nụ. Ife awa ahụ anyị na-ata. Atacha ya afta asa gwọrọ ọgwụ were akọ. Ibe dị na ji na-akọ akọ eji ọgwụ were akọ ji. Onye ọ na-akọ ji na-asọrọ ihe ọjọọ. Maka na ọwụ na ime ihe ọjọọ wee na-akọ ji ama nlurugo. Asụagodolu a na oludoluo. Wow. Ibe m na wee vute ji. Pa vute ji. Eje nye alụ nsịsụ. Na ọwụ na owu na-emele nke a mere nke wụ Chukwu ka nna akpọkọ. Chukwu ka nna akpọkọ ntụcha ji fọdụ ya meje n'ụlọ ụka. Jee nye ya otito na ibe ọma o mere dị mma. So ọ ya ka ji emere na every year. Ba na-asị na onye na-eji ọgwụ akọ ji. Ejighị m ọgwụ were akọ ji. Akara nji wee bịa ụwa ka ọwụ. Onye nọrọ m na akọ ji ibe a na-akpọ ibe ekwe di ji na nka. Ọ ibe a na-akpọ ya. So onye ahụ nọrọ m mgbe itekwa ọmakwa m nso isi eto na-akọkwa ya. Wow. Ihe dị ka ahụ ne ka ibido kịta akawa ji na nka competition. Ị na-akọ na nka competition? Ma akara nka competition na. Akọ na nka competition. Mụ nwa evutego machine 3. Wow. Evute machine 3. Wow. Congrats. 2091 mo gba first. Wow. Olu 2020 COVID-19. 2021 as na ijere bi igwe. For that na yeso ya contest na nka we vuji nji we gba first wofie na akụkụ. Chai. We je ndu 5 6 we me first and second. Chai. Olukwa this year. Ebe na ihe na-eme na Nigeria kịta ọsọ sọrọ nwa onye ahụ n'ụlọ. Ebuga eji ndụ ngwuru. Nekwa ọzọ ka ọ dị na mbuga ebe. Ma ndụ ngwu ga side ni. Ebe a igbakwa ọsọ igbugo ebe iji akwụkwọ nkere ebe a. Na wow, nekwe nke ada ebe a sef. Ọ ya nwa. Kwala unu na ebe egwu fere ji ya. Hey. Na wow. Na wow. So no ya ibe na-ekwu. Ibe na-eme ibe akịta awụ. Amaghị etu esi aka ọ na-esi ihe. Mana ibe mere na Chukwu ha anụ. Asị onye dị ndụ. Dị na-ayọchi ihe ọma. Ihe ọma ka anyị nidiri. Ihe ọma ka anyị nidiri ga ji na nka na-aga n'ihu. Maka ndị ọgbata ube na-achọ ka akwụsị iri ji na nka. Maka o so n'ibe na-eme ka na nka unit ya wuru ofu. Anatara m enwe aṅụrị na-ahụgasị ndị ma ahụbeghị dadide. A na-eto onye ọ na-afa nye onye ọbụla ọkọ na ji ebe olulu ya. Mụnwa na onwe m ọ lụrụ m na-evuru meshin. Akara nji wee bịa ụwa ka ọwụ. Ejighị ọgwụ were akọ Chukwu gọzie unu. Ndewo.